My name is Samson Samsonik. This is Igongo TV Africa on YouTube. What is Ịkọrọ? Ịkọrọ is a giant wooden gong. We have a little wooden gong that is a music instrument. But Ịkọrọ, which is giant wooden gong, is usually used during communication. It is only beaten when we have emergency. When there is an emergency, Ịkọrọ is used to communicate the community. It is also sounded to communicate various communities living or surrounding the very community. When a king dies, when there is war, or when a great warrior dies, Ịkọrọ is usually beaten in Igbo land to officially notify the community. Now we talk about Ịkọrọ iKEM ASOKWA. Ịkọrọ iKEM ASOKWA is still the same Ịkọrọ we are talking about, but now about iKEM ASOKWA. In iKEM, it is known as Ịkọrọ. In iKEM ASOKWA, Ịkọrọ is also beaten during the times of war, when there is the death of a king or traditional ruler, or the death of a great warrior, or when there is a life-threatening emergency too. The same Ịkọrọ is used to communicate. Ịkọrọ a ọ bụ oke ihe dị na iKEM ASOKWA. Ịkọrọ ọ bụrụ na iKEM ASOKWA bụ onye na-amara na oke ihe mere n'obodo, oke mmadụ nwụhụ, ọ bụrụ onye duga ọha, bụrụ duga onye dị ike agha, ma ọ bụ onye bụ igwe, Ịkọrọ daa, ịnọrụtene mkpụrụ ọzọ na anụ ọ na-ekere be anyị ada, ọ na-eke ha ihe na ọbụbụ isi nwụrụ ka ịnọrọ ndị m Ịkọrọ niile ata ada. Ọ bụrụ na onwe ihe mberede dịka ihe be ahịa daa, achọrọ m nke ha nọ lezigo, ọ bụ Ịkọrọ onunwa ba na-egbu ka ịnọrọ inuma ihe ọ na-ada na akarị bụ na-esogbu Igbo. Ya erudewo n'ọkarị 500 years, ma ọ garụleghị 1000 years.